Aha m bụ Prọfesọ Ilyasu Usman. Abụ m onye Enugu steeti. Amụrụ m na okpuru ọchịchị Igboeze South nke Enugu steeti. Abụ m imam, that's onye ndu na National Mosque ebe a. Abụ m otu n'ime ndị ndu nọ n'ebe a. N'ala Igbo ka a nọ mụ m, n'obodo Ibeagwa-Aka. Ebe ahụ ka a nọrọ wee mụ m. Aha papa m bụ Usman Ona. Ma aha mama m bụ Mariam Abdullahi. Mama m amụnyere ya na Islam, but papa m banyere Islam. So abịa na obodo Ibeagwa ahụ, ị ga-ahụ ọtụtụ ndị Muslim, population ndị Muslim dị ebe ahụ riri nne. And ebe ahụ ka m bidoro gụọ akwụkwọ Islam, banyere Islam na obodo Ibeagwa ahụ. Ị mara na nwere otu educational system nke ndị Muslim si dị. As a Muslim, nwere this informal ụlọ akwụkwọ anyị na-ebido before n'ibido gụwazie up to any level ị ga-agụ. Enwetara m my PhD na 2011, so 2012 na ụlọ akwụkwọ ahụ. So then gradually, so Chineke wenyere m aka. So 2021 ka epromoturu m to ọkwa prọfesọ ọkammụta na Nasarawa State University ahụ. So oge ahụ ka m bidoziri na edemede dị iche iche, na edelivekwa speeches and ihe gbasara lectures na ebe dị iche iche. Ebe ahụ ka ndị hụrụ m kpọrọ m wee gwazi m that na ọ dị suppose ka obodo mụa na o kwesịrị ka m bụrụ onye otu na ime ndị ndu na the National Mosque ebe a, because na ife na-eweta requirement eji abụ onye ndu that na mụa nwere ha niile, nwesizie na nsogbu adịghị. So otu ahụ ka Chineke ji wee nye m ọkwa mụ nọ n'elu ezi kịta. M na-anụ ụsọ m ndị Igbo, ụmụnne anyị bụ Kristian. Ụfọdụ nwere obi aṅụrị, ma ụfọdụ na-aghọtahie ihe anyị nọ n'ime ebe a. Ịghọta ebe m na-ekwu. Despite that, na dị m happy, because at least ife ọbụla na-eme na Nigeria kịta, anyị nwa n'onwe anyị nọ na-ahụ. Chineke mara n'ife ga-eweta udo, ewetere ndị Igbo udo. Aga m atara ya ebe a ka m hụ that na emere ya. Ife m dị sure na achọrọ imegbu ndị Igbo through it ebe a, Chineke ga-enyere m aka ka m gwa ndị mụ na ha nọ ebe a that na mba, nke a adịghị mma. Kemgbe enyere m the appointment nke ihe as a National Mosque Imam, o mechie nwezie na-ahụ na social media ha na-akpọ m Tochukwu. Ama m onye fọjitara aha m. Enweghị m Tochukwu na aha m. Aha m original aha m bụ Ilyasu Usman Ogbonnaya Ona. Ndị be anyị ndị Igbo, ọtụtụ n'ime ha chere na okpukperechi nke Islam bụ nke ndị ugwu, okpukperechi nke Christianity bụ nke ndị Igbo. Otu ahụ ka ihe a dị. Ya kpatara m na-ekwu sị, nsogbu anyị na-enwe n'ala Igbo bụ na ndị Igbo achọghịzi ịgụ anything akwụkwọ nsọ nke Quran. Ha anaghịzi agụ atọ dịka otu anyị bụ ndị Muslim na-agụ akwụkwọ nsọ nke Bible. Because o nwere this comparative study a anyị na-eme ya nke ọma. Anyị mara ọtụtụ ihe dị na Bible. Ndị ụka riri nne n'ime ndị Hausa, isn't it? Ma ndị ụka bụ ndị ugwu ndị Muslim na-anabata, na-enyekwa ha ọkwa. Ife m na-agwa ha kịta bụ, o nwere onye Igbo ga-ahụzụ m kịta, ma ịgwagodi ya na Igbo onye Igbo ọbụkwu asị ka na-ekwu na Igbo onye Igbo, Igbo onye ugwu. Isi ya gịnị kpatara ị na-agwa m otu ọsị esi ịhapụrụ religion ndị Igbo? Isi ya gịnị bụ religion ọsị na Christianity? Otu okwu a bụ okwu asị ka ọ bụ, because religion ndị Igbo bụ ifere arụsị. Ihe ka m ji wee masị religion ndị Igbo. Onye ọbụla na-agbara arụsị ọsọ n'ala Igbo taa ahapụgo religion ndị Igbo. Ma Christianity ma Islam
ha niile bụ imported religion ka ha bụ. Ọ dị mwute na okpukperechi Islam bụ okpukperechi Chineke pakeji ya attractively, but ndị ugwu nwere nsogbu. Mara na onweghị onye ọbụla ga-anọ anaghị eme ka ụmụ ya mara ihe through education. Onye ọbụla mere otu anyị ga-akọsịrị onwe problem. Ihe a bụ ife ndị ugwu nọzi n'ime ya, because ọtụtụ n'ime ha anyị ga-ahụ that na ha gụọ akwụkwọ Islam ma ha gụọ akwụkwọ. In the heart of the city where stories unfold, Gentle Media TV shining bright and bold, bringing news from the corners of the globe, connects us together no matter the road.